ndị be anyị emecha na reception anyị abanye na ịkwa ozu mama anyị Ezinne Antonia Nwokocha na Okorobịa ile ahụ anya eto ka egwu ada ndị ụmụachi isi emesumere ozu o mesu ozu ndị ọgbọ ndị ọzọ ji ya malite anyị jefụ gara ndewo Mama para throughout this week, I didn't even occupy. I didn't even do it. I'm going to send it out. But I'm going to come to.
ụmụachi isi emesịa n'ozu ife na-abụ ibewo ụgbarị na ọda bụ ibewo anyị eti egbugoro anọ elu ndị mbụ ejichazie agha etia nke abara adịba na-eti ana nke mbụ eti aka abụọ egwu ndị mbụ egwu nkewa egwu na a na-agbadị agba egwu etipụrụ anya ibe weti ya na-egwu ndị mmụta izua a na-etinye bụ egbugoro anọ etinye na awụta izua akara bụ ndị oguma akara bụ ndị oguma
t-shirt on them, Madama. It's a friend of them. Anybody can get one. Brother boy, beer. Chatty beer. Brother boy. And then you know back. You know the name. I need a way to make a new also. And the Jacanaya about the chicken and them. Whatever your job, no problem. I'm a go now. That is over in order for you. Welcome, Mama. Honorable, free and be happy. Yes. Free and be happy. What if I ever get no matter? Really go rely on me and happen.
the next year. What do you mean? What about the league? When the goal is no. Ogu to billion. Ogu billion. I mean, your height is intimidating. They do momentum. They do momentum. I hope you people are not going yet. But they're not done, they will be. Look,
Akwai ma ya dore da shi na ci da yake da wani gwanda da ni. Ah, onye ke delita be. Ama ma go obodo kere. Angel carry go to it.
You carry it now. Hold on, go. Oh, I'm happening on the and don't others. Oh, nothing costs us as much because it doesn't bring to anymore. Everything anymore in the world. Oh, no, dear, I'm not here. I'm not here.
Thank you.
Upon another one, could you won over? You don't have to be a woman. I did that with you. Bring me. Nakano. Amulota. Nakano double. I showed the moon on a vacuum to the end. I showed the moon. Maybe an animal. Maybe an animal. Upon the mother.
biko ndị ọbụla nna ya achị kwado dị na Naija Plaza Kege ka egwe n'ụlọ egwe n'iwe ewu ikwu nne. I don't think it happened obodo because of the law or bylaw. Naija Plaza.